Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụnụ. Unu a na-emekwa? A na-eme. Taa ofu mkpụrụ ajụjụ ka m bịa njụ unu. Ke ndị chọọ ka nwafa mmụọ Igbo deela anyị ya n'edemede si achọrọ m ka nwa m mmụọ Igbo. Itinye nọmba gị anyị kpọbata gị na WhatsApp group. Akpọbatazia gị na WhatsApp group, o nwere ndị nkụzi na-akụzi Igbo, pa na-akụzi ọfụma, ụka ka eji akụzi na Zoom. Akpọbata gị ma ndị okenye si na ịchọ ka amụọ Igbo. Anyị nwere ndị nkụzi faji masters, faji PhD, faji degree n'Igbo. Kedu ihe anyị ji ekwulie? Igbo na-achọ ịnwụ anwụ. Anyị siri mba na ọma mme n'iru anyị. Oke ọkpa ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. O nwere ihe ọzọ. Nnọọ unu chọkwa ka anyị bụrụ ndị Igbo n'ụwa anyị pụta, ka unu chọọ ka agbụrụ anyị kpochapụ. Unu ekwene ka agbụrụ anyị kpochapụ. Anyị jụrụ unu ajụjụ ọnụ nke ndị oyibo na-akpọ research n'izu ụka gara aga. Anyị jụọ si ke ndị ụmụfa na-asụ Igbo. Fabia si ọtụtụ edere ihe ọbụla nya ọ pụtara na ụmụfa ada asụ. One ma one dere si na ụmụfa na-anụ anụ mana fada asụ asụ. One ma one dekwene si na ụmụfa na-anụ anụ na-asụ asụ. Mbọ deli si na ụmụfa na-anụ na-asụ na-ede. Nya bụ anyị wee chịkọta na nchịkọta ya wee si onwerezi ndị Igbo na-asụ Igbo. Ọkwa unu ma ihe UNESCO kwuru? Ọkwa unu ma ihe o kwuru? Na Igbo ga-anwụ n'oge na-adịrị anya, na agbụrụ anyị ga-ekpochapụ, ama nwesikwe ndị Igbo. Maka gịnị? A sị na ndị nne na nna kwụsịzi ịsụ Igbo, na ọ bụ ndị nne na nna ka o si n'aka. Nya kịta ụlọ emebibere anya, kpụta nwa gị n'Igbo klass wọld. Ọ mụtakwu ya taa, ọ ka dịkwa mma. O sita dịba mma, ọ dịbakwa gboo. Maka ndị ọbụla na-echekwa asụsụ fa. Mba niile na-asụkwa asụsụ fa. O nwere ndị gbarapụrụ nke fa. Ka anyị si gaa gbarapụzi nke anyị, ọ dịzịa ka mba amara ihe. Anyị gbarapụkwa nke anyị, ma na anyị bụ nnukwute ndị nzuzuo. Maka mba niile ifu kafa si echekwa nke fa na preserve ya ifu kafa si echekwa ya, fa na-adị ekwe ka ọkọkọ ọnya nya fajiga na-amaghalite onwe fa, maka o nwee uru ọba. Andị Chukwu nọ n'eluigwe makwa na ọ bara uru, wee mechie nya ọ bụ Chukwu merie. Nya bụ irepụ asụsụ gị na-asụ nke onye ọzọ, ọ dịka onye amaghị ihe. Nya bụ ka anyị weta uche anyị wee neta azụ, ka anyị ghara ịdị na-emedo nke ndị ọzọ be anyị egheri. Ọ ga-emebikwa ihe n'oge na-adịrị anya. Ọ ga-emebu nnukwute ihe. Anyị ama mbụ oke ọkpa nọ n'ụlọ ewu a na-amụ n'ọgbụlị. Ibulu okenye bido tinyebe ọnụ n'ihe a, ka ha kpaa ihe a ga-eme nya bụ abana, ka a sụọ nya nri, maka ihe emebichego, ihe agha tọchago. Nke mbụ bụ na ndị Igbo bịa gbanwee afa nnafa. Ọ dịrọ mma. Ọ bụrụ na ị na-aza afa nna abụrụ afọ Igbo na afọ oyibo, ọ dịọkwa mma. Ọ ya emebikwa ego ihe ka m wee nye na ị bịara obodo oyibo, obodo dị mma, ajụọ gị onye ebe ịbụ, isi na ịbụ onye Igbo, ajụzie gị afa gị, isi na afa gị bụ Michael Brown. Ndị ahụ ga-enekwe gị anya ugboro na-abụ si na onye dịka adịgboroja. Sọsọ afa gị ahụ ịbụ onye Igbo, ma afa gị ahụ ọ dịrọ mma. O nwere ihe ọzọ anyị na-ekwu. Anyị abịara isi okwu ma ọ kọọ ọnụ ma ọ bụ megidebe mmadụ. O nwezi ihe ọzọ anyị bịa, maka otego aka anyị ji akọ ọnụ. Anyị si na anyị ama nkọzi, maka ụfọdụ si na ọnụ ahụ a na-akọfa na-ewutefa. Nya bụ anyị akwụsịghị ike ọnụ, bịabazianụ. Anyị akwụsịghị ike ọnụ, bịabazianụ. O nwere ndị si na a na-akọfa ọnụ n'ọnya na-ewutefa. O nwere onye kwesịrị isi ịkụziri gị ma ọ bụ gwa gị sụọ asụsụ gị? O nwekwa onye kwesịrị. Ọkwa m ebido Igbo n'Oxford, afọ m na unu nwere afọ ojuju. Obi dịkwa unu aṅụrị mgbe a kpọpụtara ya si na a na-akụzi Igbo n'Oxford. Afọ m ka ndị Igbo niile si nwa afọ ojuju wunye elu, ma ndị niile ahụ na-awụnye elu. O nwekwa onye n'imefa okenye ahụ na-asụ Igbo ma ọ bụ ụmụ ya na-asụ. A ga-akpụ ya gịnị? Anyị amaghị ihe a ga-akpụ ya. Mana anyị chọọ iwere n'etu uche unu.
ka uche unu dị n'ihe unu na-eme. Ọkwa unu manụ nwaada Amarachi Atama obi na mba US, o ji ego akwụkwọ. Anyị fụ ka o si wee mee anyị ihe obi ụtọ, nya ihe afọ ojuju, ka o si wee weli oyibo sụọlụ ndị ọcha, wekwele Igbo wee sụọlụ ndị ọcha, weli egwu Igbo gụọlụ ndị ọcha. Maka egwu ejikwa ya promote kwe culture. Ị na-agụ egwu n'Igbo na-agụta ya ọfụma, ọ dịkwara mma, ndị ọcha ga-agbụ ya. Egwu dị mma, a na-agbụ ya. Awilo gụrụ egwu amaghị ihe ọ bụ, mana anyị niile gbalị ya maka o tiri egwu dị mma. Ndị Ghana ma Yoruba na-eti egwu were asụsụ fa na-eti egwu mara mma. Anyị na-agbakwa ya ma anyị amaghị ihe ọ na-eti. Ndị be anyị na-achọ ịbụ ndị ọcha ozugbo ozugbo. Ọ bụrụ ihe adịrọ mma, ọ bụrụ ihe dịka mmadụ ya laikiri onwe anweghị n'iru akwụkwọ anyị na-afụcha. Ndị be anyị na-abụ fafu onye ọcha si bịa, fa na-eje enyi ya ọnwụ siri ike, mana ụmụ fa amara asụ. Chelin ka m bịa. Igbo ndị ọma, anyị abịa ọzọ. Ya bụ ma ndị Yoruba ji asụsụ fa eti egwu. Ya bụ ka anyị bido na-akwado onwe anyị. Ihe m na-ekwu wee bụrụ ihe nchọpụta n'ihu akwụkwọ bụ ọ bụ onye Japan, ọ bụ onye Indonesia, ọ bụ onye ebe ọbụla bụrụ onye ọcha wee kwuree n'ebia nkịtị. Ndị Igbo eje na-anwụka n'ebe ahụ, mana onye befa na-asụ ya feji edi ekpọrọ ihe. Ihe ọzọ nchọpụtakwa n'ihu akwụkwọ bụ ọ bụrụ na o nwere onye Igbo nụrụ onye ọcha nwoke, ndị Igbo eje na-eme katakata ebe ahụ. Ọ bụrụ na o nwere onye nwaanyị Igbo nụrụ onye ọcha, ya bụ onye Igbo nụ onye ọcha bụ nwaanyị, ndị Igbo ejekwa na-eme katakata ebe ahụ ma ọ sịkwara abịa. Ọ bụrụ na onye ọbụla nụrụ onye ọcha, ọ bụ nwaanyị, ọ bụ nwoke ka onye ahụ nụrụ, mmadụ eje na-eme katakata. Na-eche na-asị ndị Igbo nụọ amakwadikwe nke bụ ihe. Fa na-eche dị na ndị ọcha bụ Chukwu, ka fa na-eche na ndị ọcha ga-abịa dulufa ma ọ bụ nyefa connection ma ọ meelufe ihe. A sịkwa ndị be anyị sịkwa na amaghị ihe dịka arụ ọnwụ. Onye Igbo bụ unu ga-anọ na-eme ihe ahụ onye ọcha na-eme, emie mkpụrụ unu mee is right. Onwe dị onye na-atụpụ ọnụ ma onye ọcha mere edeghị. Ọ nwere ike ọ bụ na ọ na-anụ onye Igbo ma ọ bụ na onye Igbo na-anụ ya, o mere edeghị na-eka kọmentị ga na-eme kata. Mana nke unu, ihe unu na-eme ndị Igbo ibe unu bụ ọ na-eme ihe unu mais right. Ebe unu na-eji eme kọmentị bụ n'inbox. Ilu onye inbox onye Igbo na-eme ihe n'obodo oyibo, kọmentị nya inbox ya eluo nya triliọn. Mana ịbịa n'ihu akwụkwọ unu ga na-akwadozie na-eme ka ọ na-emekwa ihe ọ na-eme. Ọ bụla ofu ọ dị mbọ ya bụ nkwado unu ga na-enye adị obele. Mana ihe unu ga-eme bụ unu jee n'inbox ya wee na-agwa ya ihe ọ ga-emelu unu, ihe enyemaka ọ ga-enyelu unu, enyemaka ọ ga-enyelu unu. Ọ bụ ihe unu na-eme onye Igbo ibu unu ma ọ na-eme ihe especially ọ nọrọ mba ofesi. Unu na-ebuli ibu dị alụ bukwesị ya na-ayụ ya ihe ọ ga-emelu unu, na-ajụ ya ese, nye unu information, nye unu advice, nye unu connection, nye unu ihe niile, kpọrọ unu fonu, meelu unu ọtụtụ ihe dị iche iche. Mana unu na-akwa eje na mbọ inbox onye ọcha je na-agwụ ya anya. Unu na-enwe hope, false hope na ọ ga-emelu unu ya. Ma onye bụ unu na-epromote language unu, emekwelu unu nya connection ahụ ma information ma advice. Ihe unu ga-emezie bụ n'ihu akwụkwọ unu mezie nye akaje ka unu ga-eme ịmago ka ihe a na-akpọ common, unu commonize anya. Unu na-eche na ndị ahụ ga-ebute ihe na-ebunye unu ma onye unu connection ma ọ kpọgote unu. Ọ bụ okwu asị. Ọ bụ ndị bụ unu ga-emenwulu unu ihe. Ọ bụ ndị bụ unu ga-eje nwụchọ connection ma ọ bụ chọọ evai ma ọ kọọrọ unu ihe na-eme. Ọ bụrụ nnọọ mmadụ mgbachibe mmadụ bi eghele, nnọkọta nsị Igbo nke ọ bụzi Igbo adagbo ka ọ bụ Igbo adịgboroja. Kedu ihe tinyela anyị n'ụdị ọnọdụ a?
ọnọdụ anyị jọgburu onwe. Hey, ndị be anyị, chee ka m gosigodo unu ka m ghara ịbaba n'ihe ememe achọrọ ịba. Unu aghọtago ụmụnne? Chelunu ka m gosi unu onye na-eme anyị obiọma ka unu fụ ọsụlụ bekee nya sụfee nya oke ndị ụmụ akwụkwọ na-enye unu malia chekwere ka mkpọ onye aka ka unu wee furu ka ndị ọcha si enye ugwu na nsọpụrụ na-akụli ya aka maka fama na ọma ihe ọ na-eme. ifu ka o si sụọrụ ndị ọcha oyibo ọ bụ onye onwe ejuru afọ ma ihe ọ na-eme. Ọ bụ onye onwe ife ugwu na nsọpụrụ fa ga-enye fama na ụma ihe ṅụjuo mmiri ala afọ. Unu furu ka afịa dị onwere akụrụ ya mmiri. Afịa bụ afa Chukwu nyelie, nne na nna nyelie, ọ gbanwekwa afa nne ya. Ndị ọcha kwụrụ ọtọ maka ya kụọ aka. Ọkwụnụ ma nwa dọrọ akụnyere ifuru ọka afịa dị njideka ma ọtụtụ n'ime anyị na-agbanwe afa gbanwe. Nke kacha njọ ka agba anya mmiri bụ nke nna unu na-agbanwe. Na-egekwana ntị. In short, kwụpụ n'aka kwụọ n'aka. Afụlụ m na ọ masịkwala unu maka na ilu ebe na peji platfọm ya unu kenele ekene, unu nwekwara afọ ojuju, unu kwụkwala aka, unu shiakwala ya. Mana mbọsị ahụ ka obi, mana anyị achọrọ ka obie mbọsị ahụ. Anyị chọọ ka ebidokwe taa onye ọbụla filibia ọ na-asụ ya Igbo. Unu kpọta ụmụ unu n'Igbo Class World kafa bido mụba Igbo, kafa dịkwa ka ụmụ afọ Igbo. Kpọta na ụmụ unu, ọ bụ ihe anyị na-akpọ unu, o nwere ihe ọzọ. Anyị achọọ dị ka ogologo okwu dị n'ụka mgbede. Sọsọ ofu ihe anyị na-ajụ unu kịta, kedu ndị chọọ ka ụmụ fa mụọ Igbo? Maka o nwere ofu mkpụrụ onye Igbo na-asụzi Igbo, o nwere ofu mkpụrụ onye. Jizọs je si kedu ndị nwere nke a, kedu onye dị mma ebe a? Achọba mmadụ 10, mmadụ 100 achọtara, achọba ọgụ mmadụ achọtara, achọba mmadụ 5 achọtara, sọ mmadụ 3 ka achọta. Mmadụ 3 ahụ ihe ọ pụta bụ na onwe kwa ya bụ dị nọmba adịrọ ha. Ya bụ ọma mfiarụ ịma mfụzi onye Igbo n'ụwa, ọma mfiarụ. Ọ bụrụ na ọ ya adị unu obi mma ka a ghara ịfụzi onye Igbo, mana matakwanụ na ọ bụ Chukwu mere anyị ka anyị bụrụ onye Igbo. Iwe gbuo agbụrụ gị ipinye ọnya, Chukwu ọ ga-adị hapi? Ọ ya akwa adị ka anyị bido kịta wee meghelie ihe. Ọ ga-adịkwa mma ka ejiri kịta achụba ewu ojii, maka na o bido taa dịba mma ọ dịkwa gboo, o sita dịba mma ọ dịbakwa gboo. Mana onye nụrụ ozi ọma na-eneghelikwenye anya welie kpọrọ ihe tinye n'ọrụ. Ọ bụ okwu ya nụcha anya obie mbọsị ahụ, ikwene ka obie mbọsị ahụ, ikwene ka obie ma igecha enyi tụpụta aka dee ihe tinye nọmba gị si na ịchọ ka nwa gị mụọ Igbo, maka nwa gị ada asụ Igbo, nwa gị enwere afọ Igbo. Anyị emego ya bụ research conclude na onwe ezi onye Igbo na-asụ Igbo.
anyị conclude anyị tụ nnukwute research wee conclude ọ bụla ya bụ na ndị nne na nna Igbo chọọ ijide Igbo pinye ọnya. Ọkwa unu ka a ga-atụ ụta nne na nna, ụta adịọkwala ụmụaka, ụta adịrọla ụmụaka chaa ụta adịrọlụfa. Chekwenu ọ na-asụrụ ndị ọcha Igbo mana unu na-asụrụ ndị Igbo unu oyibo, mana Nwada Amarachi na-asụrụ ndị ọcha Igbo. Ọ na-asụrụ ndị ọcha Igbo ebe agbakọ. Unu si na ọ dị nzuzu. Ndị ọcha na-alaiki onye na-eme ihe befa wee na-asụkwa oyibo. Fa na-alaiki onye ahụ na-enye ugwu na nsọpụrụ. Ka esi akpali anyị kịta ma n'ala anyị ma ndị ugwu ma ndị mmanụ. Famalụ na anyị ji ụzọ kpalie onwe anyị wee kpọọ ihe anyị mkpọkọrọ na onwezi ebe anyị kwụ na anyị bụ ụsụ. Onwere onye ga-ekpode ya, anyị ejidego onwe anyị gatọ ya bụ ka anyị gakọnatakwu ya. Ma ọ bụ na unu ga-ekwekwe, unu kwekwe, ọ ga-adịkwa mma. Ọ ka emebiekwe kịta, mana unu rapụkwa ya omebichie kpamkpamkpam. Ọkwa ndị be anyị na-elichezi ozu na mba, ọ bụ omenala anyị. Ọkwa ndị be anyị na-agbazi ozu ọkụ, onye nwụọ agba anya ọkụ. Ọ bụrụ maka na ụmụ gị asụrụ Igbo, ọ bụrụ maka ya, o nwere ebe anyị si, anyị nwere omenala. Anyị na-asị na ndị mmadụ na-anụ ụwa, onye agbara ọkụ ọka ga-anụ ụwa. O nwere ndị ụmụ ya gbara ọkụ gbaa anya ọkụ na mba UK, ọ nwụrụ, ụmụ ya gbaa anya ọkụ tinye na mkpọ. Ọkwa onye Igbo, maka gị na ụmụ ya nwa ada asụkwụzi Igbo, ụmụ ya nwa ada asụzi Igbo. Ọ bụ ya kpatara ya. Onye na-asụ Igbo ga-emeni culture Igbo. Onye ada asụ Igbo, ebe ahụ ka o bido. Asụsụ bụ number 1 culture and tradition. O bido na asụsụ mebie, ihe niile emebigokwa. Ya bụ ka anyị bido n'utu n'ebe ma gbakọọ malụ ka anyị si ga-eme wee kwụọ mmiri ya na-achọ ibe anyị n'ọnụ. Maka ya bụ mmiri na-elu ga-amakwa efi n'anya, ọ ga-emebi ezigbote ihe nye anyị. Ịma mmasịkwa nwanne gị ma ọ nwanna gị. Ka emesịa.